aka ego dara ụda narị nde 544 na ụlọikpe ekwuola na onye ahụ bụbu onye odeakwụkwọ n'ala Nigeria bụ Lawal n'ikpe amaghị ya. Actor Hanks Anuku debunks mental illness rumors. A na-akọwa na onye ome ojiji a atamurimuri kemgbe abalị ole na ole gara aga na o nweela ọrịa isi mmebi, ya bụ na o nwere nkwarụ n'isi. Ọ sị na ihe ndị a niile bụ asị. Kogi accuses EFCC of contempt, threatens legal action. A na-akọwa na ọchịchị steeti Kogi ebola ụlọ ọrụ na-ahụ maka ibuso mpụ na arụrụ aka ego ala anyị agha bụ Economic and Financial Crimes Committee ebola ha ebubo na ha na-emegbu ha emegbu wee maja na ha ga-akpụpụ ụlọ ọrụ a ụlọikpe. Odema, Nkasi, government invade Anambra Catholic Church, tie security guards. A na-akọwa na ndị ogbuegbe wakporo otu ụlọ ụka Katọlik dị na steeti Anambra ma kekwa ndị nche nọ ebe ahụ kechikwa ha anya na iwu. Aggrieved governors still in PDP campaign council. A na-akọwa na ndị ọchịọha dị iche iche na steeti niile bụ ndị ji ọkọlọtọ otu ndọrọndọrọ ọchịchị PDP wee na-achị na ha ka nọkwa n'ime nzukọ dịka akwụkwọ akụkọ a na-akọwara anyị. Obi Kwankwaso dangers to PDP Fayose. Onye nke abụ ọchọha chịbụrụ steeti Ekiti bụ Ayodele Fayose ekwuola sị na Maazị Peter Obi nke na-azọkwa ọchịchị n'okpuru Labour nakwa Kwankwaso nke na-azọ n'okpuru New Nigerian People's Party na ha bụ ihe iyi egwu dịrị otu ndọrọndọrọ ọchịchị PDP. Ọ Fayose na-ekwu, ọ bụghị m onwe m, ọ bụkwaghị ụlọ mgbasa ozi a. Operators knock aviation unions over protest. A na-akọwa na ọtụtụ ndị ewela iwe megide ya bụ ngagharị iwe nke ndị otu ọrụ ụgbọelu na-agba nakwa ya bụ ngagharị iwe ha na-eme, na ọtụtụ ndị ekwuola na ngagharị iwe ahụ na ha aghọtaghị isi ya bụ ndị sokwa na-arụkwa ọrụ n'ọdụ ụgbọelu. Mother of 5 battered by Rivers husband seeks justice. Otu nwaanyị mụrụ ụmụ 5 nke di ya kụrụ ihe na steeti Rivers gara n'ụlọ ikpe wee na-asị biko sinye ya ikpe ziri ezi. Edo residents protest property demolition, 5 arrested. A na-akọwa na ndị bi na steeti Edo na ha na nnọọ emezi ngagharị iwe megide otu ahụ esi na-akwadacha ụlọ ndị mmadụ na steeti ahụ ebe anwụchikọrọ mmadụ 5 n'ime ndị a. Aggrieved PDP governors to lead Rivers campaign. A na-akọwa na ndị ahụ bụ ndị a na-akpọ G5, ya bụ ndị ọchịọha mmadụ 5 ndị ọkọlọtọ PDP achị na ha onwe ha amalitela iso wee na-achụ nta nkwado na steeti Rivers. Ọ na-emezini ka anyị mara ihe a na-akọwa ebe a bụ na kosila na ha nọkwa na-achụ nta nkwado nye otu ndọrọndọrọ ọchịchị ha bụ People's Democratic Party. Rivers CP rewards inspector who disarmed AK-47 welding gang. A na-akọwa na onye isi ndị uwe ojii na steeti Rivers na ọ gala nnọọ ga kwụghachi otu onye ọrụ ya bụ onye gara were nwụchikọ ndị otu oji egbe ezu na-eji ya bụ akara nwando, ya bụ akara egbe aha eji akara AK-47 wee mara.
Address Igbo marginalization, Southeast tells Tinubu. Ndị nọ n'ala Igbo agwala nwoke ahụ chọrọ iji ọkọlọtọ otu ndọrọndọrọ ọchịchị All Progressive Congress wee zọọ ọkwa bụ Bola Ahmed Tinubu ya malitegodu nnọọ na ịchọ ihe a ga-eme ya bụ mmegbu a na-emegbu ndị Igbo. Address Igbo marginalization, Southeast tells Tinubu. Buhari sacks NYSCDG. A na-akọwa na onye isi ala achụọla onye isi n'ụlọ ọrụ ahụ ebe a na-anọ eji otu afọ efe ala anyị bụ National Youth Service Corps. Onye isi ụlọ ọrụ a na-ekwu na onye isi ala achụọla ya n'ọrụ. Soludo has no regret over anti-Obi comments. Aid. Otu onye ya na Ọchọha Anambra na-arụkọ ọrụ ekwuola na ọ dịghị ewute nna ya ukwu bụ Ọkammụta Chukwuma Soludo n'okwu ndị ahụ dị iche iche o kwuru nyegara Maazị Peter Obi. Obi supporters protest alleged underage registration vote buying plot. A na-akọwa na ndị ahụ kpọrọ onwe ha obedience, ndị ahụ na-adọnyere Maazị Peter Obi ukwu na ha emeela ngagharị iwe kpọọ ganigani megide nya bụ okwu ekwuru na ahụchara ebe debara aha ndị na-erubeghị ime ntuli aka nakwa ndị ahụ eji ego azụrụ ndị mmadụ ka ha tụnyere ha. Seek alternative to strike. Buhari begs trade unions. Onye isi ala na-arịọzi ndị isi na ngalaba ọrụ niile n'ala anyị na ndị azụmahịa ha bikodo dodo kama anyị na-agba bụ ọrụ ha chọọ ụzọ ọzọ ha ga-eji wee na-egosi mmegbu ma ọ bụ ihe ọbụla bụ ịkpọ ganigani ha nwere. Seek alternatives to strike. Buhari begs trade unions. Those delaying state police mischievous. Enugu LP governorship candidate. Onye ahụ chọrọ iji ọkọlọtọ otu ndọrọndọrọ ọchịchị Labour wee zọọ ọkwa na steeti Enugu ekwuola na ndị ahụ na-ajụ ka a ghara inwe ndị uwe ojii na nke steeti ọbụla na ndị ahụ bụ ndị na-akpa arụ. Dịka o kwuru, ọbụkwa m na-ekwu. Rice maize production to slump in 11.5%. A na-akọwa na ịkọpụta osikapa nakwa ịkọpụta ọka na usoro eji eme ihe ndị a niile n'ọka 1.5%. Dịka ndị na-akọ ugbo, otu jikọtara ndị na-akọ ọrụ ugbo si wee kwuo ya ngalala. Transport Minister eyes stronger rail system. Onye ahụ bụ minista na-ahụ maka njem na ọ na-achọzi ka ọ ga-esi wee hazigharịa ọnọdụ ime njem ụgbọ oloko n'ala Nigeria. Abụrụgbaki na-esonyere anyị nọ n'ụlọ mgbasa ozi Omega 101.7 FM ebe abụla mgbasa ozi ma bụrụkwa nke gị. Ihe na-ege ntị na ya bụ ihe mmemme anyị bụ newspaper headlines n'asụsụ Igbo oge isi akụkọ na akwa akụkọ ala anyị. Aka mbụkwa onye nke gị na mbụ ji abụkwa nnukwu chi rọtalụ ọkara kpọmkwem ka o ji gafee elekere 2. James Ikanyanwụ ọ na ebe nọ ugbu a bụ n'akwụkwọ akụkọ Vanguard. Akụkọ nke izizi dị ebe ha ka na-ekwukwa maka Hanks Anuku ka anyị hapụ ya ka anyị gaa n'ọzọ nwere ike ịmasị gị. UNILAG student 22 dies in football pitch. Otu nwa ikom na-agụ akwụkwọ na mahadum nke Lagos ka a na-ekwu na ọ nwụọla n'ebe ọ na-agba egwuregwu ụkwụ ya ọ gbara afọ 22. Ọ dị egwu. Ataga's mother, please force me to sign confessional statements. Chidimma, onye aha na-ebo ebubo na ọ bụ ya bụ gburu otu nwa ikom a na-akpọ Ataga ya bụ Chidimma Ojukwu. Ọ na-asị na ihe ndị ahụ edere ya kwuru na ya nwagburu ya bụ Ataga na ndị uwe ojii manyere amanye ka o dee ya bụ ihe. Gaa n'akwụkwọ akụkọ Vanguard ka igukene akụkọ nke ọma. 2023 why PDP may not win Southwest, Southeast. Fayose
Ọchịọha steeti Ekiti na mgbe gara aga bụ Ayọdele Fayose na-akọwa ihe ndị a na ihe ọzọ mgbe ihe nwere ike ime na otu ndọrọndọrọ ọchịchị PDP agaghị enweta mmeri na mpaghara ha bụ agbụrụ Yoruba nya bụ South West nakwa ala Igbo n'afọ na-abịa abịa. Abia 2023, Oga doesn't have our support. APC leaders. Ndị ọnụ na-eru n'okwu n'otu ndọrọndọrọ ọchịchị All Progressives Congress na steeti Abia ekwuola na onye ahụ akpọrọ dịka onye nwetara mmeri bụ Oga na ọ bụkwaghị ha na ha dọnyere gị ukwu ma ọlị na osighi na ha. Comments against Obi won't derail voters. Group replies Soludo. Ofu otu na-agwa Ọchịọha steeti Anambra bụ Ọkammụta Chukwuma Soludo na ihe niile ọ na-ekwu gbasara Maazị Peter Obi na ọ gaghị eme na ndị mmadụ agaghị atụnyere Maazị Obi akwụkwọ. Ọ dịka akwụkwọ akọ Vanguard si dede, ọ bụghị anyị na-ekwu o. (2023) Utomi challenges INEC to distribute 9.3 million PVCs in its coffers. A na-akọwa na onye ahụ nweburu mmasị ịzọkwa onye isi ala bụ Maazị Pat Utomi ọ gwala ụlọ ọrụ na-ahazi nhọpụta ọchịchị bụ INEC na mkpirisi bekee ka ha gbaa mbọ were nnọọ kesaa ya bụ akwụkwọ ikike eji eme ntuli aka bụ permanent voters card ruru nde 9.3 ka dị n'ụlọ ọrụ ha. 2023, Utomi challenges INEC to distribute 9.3 PVCs in its coffers. I can agakwa n'ihu nke a na-akọwa Osio credible polls Obidati charges Buhari INEC to walk the talk. Ihe a na-akọwa na ndị otu Labour nakwa ndị otu Labour na-agwazi ndị na-ahazi nhọpụta ọchịchị nakwa onye isi ala bụ Buhari ha bụrụ ndị na-ekwu mee nke ha kwuru, walk the talk. Ọ họpụtara ya bụ ha bụrụ ndị ga-abụ ha kwuo okwu ka ha mee ihe ha kwụ ka ha kwudosi ike n'okwu ha. Gaa n'akwụkwọ kaakị gụọ ya nke ọma nke ọma. Vigilante outfit rescues abducted Catholic priest in Anambra. Nke a gbara elu kemgbe nwanne ụnyaa na ndị otu ọrụ nchekwa agala nnọọ wee napụta otu onye echiche ụka Katọlik ahụ atọrọ atọrọ. Nke a na-eme n'obodo Ụmụeri. Etu a ka m si hụ ya n'akwụkwọ akụkọ Vanguard. Ebe anyị nọ ugbu a bụ n'akwụkwọ akụkọ Daily Sun. Soldier kills aid worker colleague in Borno. A na-akọwa na otu onye agha egbuola ndị a na-arụ ọrụ enyemaka na steeti Borno ka nke a na-eme ma gbukwazie onye agha ibe ya. 47 die, 180 injured in 52 accidents in Sokoto, FRSC. Ụlọ ọrụ na-ahụ maka eje ala bụ Federal Road Safety Corps ekwuola na n'ime ya bụ ihe mberede okporo ụzọ dị 52 na mmadụ 45 anwụọla ebe mmadụ 180 sokwa bụrụ ndị nwere ihe mmerụ ahụ. Immunization. Anambra government warns health workers against sharp practice. A na-ekwu na ọchịchị steeti Anambra adọọla ndị ahụ na-aga agba ndị mmadụ ọgwụ mgbochi aka na ntị ka ha ghara ime iwere nke a iri eme ego ewekwala nke a. Nike communities list development priorities for Enugu PDP Guba candidate.
na-akọwa na ndị obodo n'ike na steeti Enugu agụsịala ihe ha chọrọ ka emere ha. Onye ha na-agụrụ ihe ndị a bụ onye a chọrọ iji ọkọlọtọ otu ndọrọndọrọ ọchịchị PDP wee zọọ ọkwa na steeti ahụ. Nigeria decides 2023 why Labour Party has not released manifesto. Julius Abure, onye nke na-akọwa ihe gbatara n'otu ndọrọndọrọ ọchịchị Labour ewepụtachabeghị ihe niile ha kwadoro imere ụmụ Nigeria ma ọ bụrụ na ha enwee mmeri na ntuliaka ga-eme n'afọ na-abịa abịa. APC leaders, chieftains absent as Oga celebrates Scotland ruling. Ọ dị mma bụrụ na nga na ụdị ọzọ n'akwụkwọ akụkọ Vanguard, mana otu akwụkwọ akụkọ Sun si wede ya bụ na ya bụ mmeri ụlọikpe nyere Oga na steeti Abịa na ndị ndu na ndị ọrụ na-eru n'okwu n'otu ndọrọndọrọ ọchịchị APC anọghị soro ya wee na-enwe ọṅụ. Anambra team wins Buhari's inter-senior secondary schools debate championship. A na-akọwa na ndị nwere mmeri na anya bụ asọmpi nrụrịta ụka ọnụ bụ nke onye isi ala na-ahụ maka ya na-enyekwa ndị mmadụ onyinye. Na bụ ndị steeti Anambra anya bụ nke Ogo College. Na ndị steeti Anambra bụ ndị nwetara mmeri na nke ahụ. Rep decries endless killings in Plateau. Otu onye nnọchite anya n'ụlọ ọgbakọ nnọchite anya etiti etiela ebeu otu gbogbo si ada na steeti Plateau. Etu a ka m si hụ ya na akwụkwọ akụkọ Telison. Ọ bụ n'akara ekwentị 08151017777 maọbụ 09071121017. ebe a ka ị ga-akpọ wetụtụ ụtụ nke gị. Ị chọrọ isonyere anyị n'ihe emereme a? Ndị a bụkwa iwu ndị ga-agbaso. Nke mbụ, kpọọ anyị n'akara ekwentị ndị a 08151017777 maọbụ 09071121017. Nke abụọ, ị ga-agwa anyị aha gị, ebe isi akụkọ nakwa isi akụkọ ị ga-achọ itinye ọnụ na ya, ma gị cheta na ọ bụ naanị otu nkeji ka ị nwere iji tụtụ ụtụ nke gị. Nke atọ, biko akparịkwana maọbụ kwutọọ onye ọbụla nke na-ege ntị maọbụ onye ọbụla kpọrọ ọnụ n'ihe emereme a. Oge isi akụkọ dị n'akwụkwọ akụkọ ala anyị naanị n'Omeka 101.7 FM Umuchu. Ya nkeji iri abụọ kpọmkwem ka ọ fọrọ ka ọ kụọ elekere 3. Oge eruola ka ị ga-agwa anyị ihe ị na-eche na akwụkwọ isi akụkọ ndị a niile anyị pụtara. Ma gị cheta dịka anyị gosiri gị n'iwu, ọ ga-amasị anyị ka isoro ụbụbọ ndị ahụ anyị kpara gị dịka iwu si wee dee ya. Onye n'ebe a? Onye ka anyị kelere? Awara nzikọrịta ozi odede mee ka ị nọgharịrị nwa ebere mee ka o nwere ka isi chigharịa onwe gị. Ọ dabaghị mkpọtụ kpọchighị anyị ka nwere ohere nke ukwuu. Ka anyị na-agakwa n'ihu tutu onye ọzọ ga-abata. Ọ dị mma, onye n'ebe a? Ehihie ọma o. Nze Dimofo. Nze Dimofo, mee ka ị nọrọ ọfụma o. Ọnụ ọzọkwa ya? Ọwara nzikọrịta ozi ọ ka na-ekwukwa mana ya adịghị anụ ihe ọ na-ekwu. Nze Dimofo gbaghara kpọchighị anyị. Ka anyị mara isiokwu nke a ọ na-ekwu sio. Ghana refused issuing travel advisory against non-essential travel to Nigeria. Ọchịchị mba Ghana, ịma na akụkọ agbara elu kemgbe ụnyaahụ. Ọchịchị mba Ghana asị na ọ dịghị mgbe ha gwara ndị bi n'ala, ndị ụmụafọ ha bịazi n'ala Nigeria
ICPC recovers 117 billion in 8 months. Ụlọ ọrụ ahụ na-ahụ maka nyocha gbasatara akparamagwa ọjọọ na mpụ dị iche iche bụ ICPC n'aha mkpirisi bekee na ha enwetala nnọọ ego nrụrụ aka dị 118 n'ime ọnwa asatọ. Onye n'ebe a? Eyioma. Ọ dabakwa o. Nọgharịbanụ. Onye na ebe a? Anyị amaghị ihe na-eme o. Ị ka na-ekwukwa. Ka anyị n'onu gide ede. Isi gịnị? 08151017777 09071121017. Obi House weakest stance on equity, fairness. A na-akọwa na Maazị Peter Obi n'okpupụrụla Ọchọha steeti Rivers okpu n'ihi na ọ nọ kwuru n'eziokwu ọ chọghị mmegbu. Akwụkwọ akụkọ a na-ekwu, ọ bụghị m Guardian. Onye ka ekelere? Ị nwekwara isi ọma nnọọ. Nnọọ. Ndewo. Maazị daalụ. Nwoke ọma nnọọ nke gị o. Ndewo dede. Amaghị ka Soludo si wee wụrụ onye Anambra isozi anya Anambra. Gịnị mere na Soludo enweghị ike ịkwado Obi? Ọ bụrụ na ha nọ n'otu ibe ya na ndị Obi ka ọma maka na-enye ya aka abụọ ụlọ ọkụ iwu prezidenti ihe ndị enyere ya na ụrụ ya ịkọ na Igbo ahịa. Ịhụnanya ndị mere na Biafra sabotage. Ndị Igbo aga n'ihu ọ bụ na sabotage ndị ibe ha. Ọ gaghị esi Daalụrị nne onye azụ atụrụ Obiọha nwoke eji. Anyị na-echekwa ndị ga-abata, ndị oku ha ga-abata. Nke a na-ekwusi o, aka nọkwa n'akwụkwọ akụkọ Guardian. APC knocks IU over PDP will win Lagos comment. Otu ndọrọndọrọ ọchịchị APC agwala onyeisi oche otu ndọrọndọrọ ọchịchị PDP na ọ maghị ihe ọ na-ekwu gbasatara isi ahụ ọ na-anya n'otu ndọrọndọrọ ọchịchị ya ga-emeri na steeti Lagos. Onye n'ebe a? Anwụchụla odede. Ị na-awụlikwa elu dịka nwa ele. Chekisibekwa ya ike. Ọ dị mma nwa eze nnọọ. Anya ka anyị ji wee sị gị baa n'akwụkwọ akụkọ a ka ị gụọ ya nke ọma nke ọma. Daily Sun nakwa Vanguard. Ebe a ka ị ga-agụ ya nke ọma nke ọma. 08151017777 09071121017 0815117 10177 0907711 Onye n'ebe a? Osighi m n'aka o. Ọ dị mma ka anyị na-agụpụtakwara gị. Ọwara nzikọrịta ozi adịghị ekwe. Ọwara nzikọrịta ozi nwere ka o si akpa agwa o. Mana anyị nwa adịghị anụchanụ nke gị. Ọ na-akpọ gị ụkwụ. Kpọchiga anyị adịghị anụ ihe ị na-ekwu. More naira
redesign, more governors under scrutiny, says EFCC. Nke a na-akọwa na dịka amụma ahụ ọchịchị etiti mara imezigharị akwụkwọ ego ala anyị na ha weriziri onyoko ha na-enyozi ọtụtụ ndị ọchịọha na mpaghara dị iche iche na steeti ụfọdụ dịka ọ gbasatara nrụrụ aka ego. Onye ehihie ọma o. No. Ndewo. Ọ bụ ezie na ị kwuru okwu anyị amachaghị ọtụtụ ihe ị kwuru mana anyị nụrụ ka ị kpọrọ Peter Obi. 08151017777 09071121017. Okoye Kelvin ahụrụ ozi gị na-agbọ ikuku a na-ahụ anya ya bụ ebe ahụ ị ga-apị Omega 101.7 FM ịpịa ya live ka ị wee hụ anyị anya ngalala. Okoye Kelvin zitere ozi. Okoye Kelvin, ị na-asa ehihie ọma James na nwanne ukwu. Ị na-akọwa na ị naghị aghọta ihe na-eme n'oge a niile, na ọ dị ka a ga-asị na ndị okpukpere ụka Kraịst na-ata ahụ karịa, na ọ bụ naanị ndị okpukpere ụka Kraịst bụ ndị ya bụ ihe ogbunigwe a na-atụ n'oge ndị a ndị na-adakwasa. Iwe na-ajụkwa ajụjụ si n'ele otu o si wee bụrụ na ụka Katọlik nke dị na Anambra ụka Katọlik dị na Anambra ka ndị ọgba egbe a na-amaghị ama gara emekpa ahụ. Iwe na-ekwu na oge ruo na mgbe anyị ga-echigha azụ n'ekpere ma gbaa mbọ n'ọrụ iji wee hụ na ihe ndị a niile belatara. Daalụ rinne Okoye Kelvin. Onye nke a bụ Kenechi Okoye. Ị na-asị ehihie ọma nwanne ukwu. Isi ka ị nọrọ n'ịnọ ngalala na-awụli elu dịka nwele. Daalụ rinne. Iwe na-ekwu maka Soludo na bụ okwu o kwuru megide Obi. Esi na ọkakwanụ mma na ọ kwara mara gbasatara anya bụ okwu karịa ịka n'anya isi. Daalụ rinne. Daalụ Kenechi Okoye. Onye ahụ Stanley Oluchukwu. Stanley Oluchukwu, ị na-ekwusi nke bụ eziokwu bụ na Tinubu enweghị ihe ọ ga-emenwuru ndị obodo a bụ Naijiria, na nke bụkwa eziokwu bụ na ime Soludo isi ozi ekele ozi a ezibataghị ya nke ọma. Ọ dị mma. Daalụ rinne. Nke kachasị mkpa bụ na anyị ahụla na o sonyere anyị. Ikenna Daniel, isi na isitere ụmụ Owere Amike Ọlụ. Iwe na-asị ka Chineke gọzie anyị niile ma ndị Omega. Ikwukwara sị obedient priest. Ikenna Daniel, daalụ rinne. 08151017777 09071121017. Onye ka anyị kelere? Onye nọ n'ọgbọ? ehihie ọma. Amir nnọọ. Ndewo.
ọkwa anyị n'otu anyị agaghị anọ ọzọ ka anyị mara kene ya ga Ifeanyị ozi gị dị na ọgbọ nke ikuku ị na-ekwu maka EFCC. Iwe sio n'ozi nke a na-ekwu na ndị ọrụ EFCC na-elebara ndị na-achị steeti ya bụ ndị gọvanọs anya gbasara mkpebi ha ma ọ bụ ọchịchọ ha dịka a na-eme mwegharị nke ego naira na ha enweghị ikikere ọbụla ịnwụchi onye ọbụla ebe ọ bụ na onye isi oche ha bụ onye ndị ọkaiwu ma ọ bụ ụlọ ikpe mara n'ikpe. Ọ dị ka ọ naanị otu maọbụ abụọ aka anyị ga-ebu ka anyị mara na nke ọ ga-acha acha na ntị. Eyi ọma nọ n'ebe a anyị ze Chineke nnọọ. Ndewo. Ndị Igbo si na-agbanarị ihe niile ekene mana ndị ọchịchị ewepụrụ were so nwa Igbo kwuru na-ebe na-agbapụ aka nwanne anyị na nwaanyị bụ ọdịmma Igbo ikpere ọchịchị na na-akwa nwanne anyị weta mgbogburu enyere ya na akụkọ ụnyaahụ onye ọkaiwu Maazị Nnamdi Kanu kwuru si na o nweghị mgbe o nwere ụlọ ikpe tata si ileghara akụkọ a ndị mmadụ na-akọ na ọ ga-eji ụlọ ikpe ekwulie n'abalị ụnyaahụ na o nweghị ụlọ ikpe ọbụla ọ ga-aga today. Amio ọ dị mma daalụ amị dịkwazara gị ndewo. Ebe a ka anyị chịkọtara ya. James amaghị m nwere otu ihe ị ga-ekwu ka anyị wee gbapụ ya ọsọ. Ụmụ Igbo na-ege ntị anyị sị ihe dị onye mma ya dịkwachi ya mma na ihe nke taa ọ na-agụ ka anyị na onu si wee nọrọ ya ihe ọbụla ị na-eme nwee mkpachapụ anya naanị ihe anyị na-eme ụka obodo dị mma. Adị m Kenechi Calvin anyị hụrụ ozi gị daalụrị nne ị na-ekwu maka Buhari na-arịọ n'otu jikọtara ndị ọrụ na ndị azụmahịa ha na-agbazi abụghị ọrụ ha chọọ ihe ọzọ a ga-ejidochi anya abụghị ọrụ. N'ebe ka anyị chịkọtara ya o cheta na o jiri ikeji one na one gafee elekere 3 anyị ga-echigata azụ n'oge kwue ka ha nụ mgbe ị ga-eweta mkpesa gakụnesi obike n'isi okpo ozi ga-abata gị n'oge. Daalụrị nne Chief Udeze Livinus daalụ n'ihi niile isonyere anyị. Ihe ndị ọzọ ikwuru maka Soludo na ndị ọzọ mana oge adị nwa ọ bataghị n'oge o chebiri anyị na-agba nke abụọ dịka na-agwa gị site na mgbe ruo na mgbe were ya nwayọọ n'ihi na ị gaghị aka Chineke mara mmadụ okeleke. Abụ nwa nnukwu Chi Rọta n'aha James Ikanyonwu ka ọ dị.